eze n'ụkpọ nwere oyi n'ebe niile anyị wee na-ekene General Abdulsalam Abubakar ezi ọya maka Chief Aremi Okikiola Olusegun Obasanjo, President of the Federal Republic of Nigeria, Millionaire Zolora, Chief Olusegun Obasanjo, Anyame Lozolo Magi, Tumado reform programs, Nini Melayi, Aibu mu Nigeria nenyege kene Baba. Chukwe meko di megbo juku Yezi bo bulubulu Ikemba Nnewi Onyo mafulu umu Igbo n'anya Umu Igbo niile Anyị na-ebele gị ebele ogologo ndụ narị isi ike nwanne m Chief Doctor Alex Ifeanyi Chukwu Ekweme Idoko onye ọmụmụ Igbo ji wee bili onye na-atụ elo ka ọ dịla anyị mma Chief Doctor Jim Ifeanyi Chukwu nwe obodo anyanwụ na-awara ha n'Enugu State onye ọma kedu maka President of Senate onwe Enugu Chief Senator Kenu Nnamani onye ọma Chukwu nyere ndị Igbo niile n'Ibodogwu Chief Doctor Chris Ngige Onwa neti sha Former Governor of Anambra State Onwa neti Igbo niile Urugwu Senator Yoye Modi Adadiora mma First woman senator in Igbo land Ugo Shalacha de Sheshune Noa nwannem Chifu Ifeanyi Omo Akachie Okoku of Ndiru Okoku Ubodu Nukofi Ezoyi Mama Oke di ebube n'igadi Kedu maka Chifu Chidokolo Owelugo Ezoyi Mama Image maker Gifted professional Princess Mary Ekwe